If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Chijioke Okpala the first. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Joseph's Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 08033382643 or 08037917242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Chijioke. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599. Okay. After the gas, mainly Obono. Okay. Cameroon people. Okay. We are the Cameroon cases in Nigeria. Come here, affect so many before the dollar can on. I'm aware the fact that I'm sitting on 50,000, 70,000. Okay. Mama, okay, dollar is here. Now, was with the fact that I'm 400,000. Okay. Then when Bolly did that, I live for 1 million. Mama, Messia, that's the class, who could go up and make a season. Okay. That's the class, which one will be 400 at the time. The women are here now first. Okay. Even the people major here, only major for the media. Women are first, and the tractor how many use about diesel. Okay. Diesel, you know that. And then can use fuel. Open the prices, even the OBG is in the back or a bit bigger. They can rise things. The OBG is in the bit tea and a pound. Depending now, and I see on the women are not affected. As my women are going to go to the gas, so that's your national gas. Or some people nuclear gas, so they oh, okay. To do. Okay. Mana Abana Ndinkana Kona buy. And well, some complaining that about sometimes. Seen middlemen. Like in the journey, Uber, Jagotesia, where Babulu Potazia were level. Now that affected the prices. Yaga. On my case, we were caught off middlemen and Afion. Okay, that's middlemen now. Okay. Macanari on the wine in gas, we are wrong. I believe no one has the farmers. When they can do the farmers, need jack a bit. When can deal with that middlemen, need jack and those middlemen are the middlemen. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Chijioke the first. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Joseph's Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 08033382643 or 08037917242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Chijioke. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599.
some people nnukwu ego asụ bụ ndị ka dị okay to do okay mana abịa na ndị nke a na-akọ na bai enwelu some complain na ada abịaba sometimes asị na middlemen like ndị eje n'ime ugbo a jegotesi ya wee bịa bulupụtazie wee lebe na ada affect ka the price si aga onwe ka esi wee cut off middlemen na afịa unu ọ ga-afetụ ọrụ ịkọt dat middlemen na maka na anyị nwere nwaanyị na-eji azụ ya mgbe ahụ ọ bụrụ onye nọ n'azụ n'aka the farmers enwere nke ndị the farmers na-eji aka ha ebupụta nwee nke ndị bụ dat middlemen na-eji aka ha ebupụta and those middlemen na-abụ ndị na-enyebere anyị aka before ọ bụ na ije ahịa a ga-enwe nwatakịrị iyi agbalụ onye na-abụ wee na-esoro na-enye aka na-ejidere gị na ha nwatakwa na iyi agụta bụrụzi dat middlemen kpọzie ya na fon oje zụọrọ gị ahịa onye isi were asụ na obie na asụ ọ dịchọrọ izi ịkọtụfa oge ụfọdụ dat ndị farmers na-ebupụta ahịa adịghị anụ oyibo and ọ bụrụ na gị nwa adịghị anụ asụsụ ha na-asụ ọ ga-eme gị nsogbu mana middlemen na most of them na-anụ oyibo so agazie na communicate with ha nwanazie azụkwasị with the farmers okay a na-enwe situation whereby na mmadụ nwere ike even na nnobi ebe a mụọ na ọzọ ọbụla ebe a mmadụ nwere ike just bute akwụ kọsụlụ ya maybe 200 naira for onye gbuli egbu o wee bịa mebisie ihe niile mesi ihe niile dị na ya wee buli ya pụta afịa ịya afụ a na-ekwe ya dịka 2,000 3,000 tops mana ka ọ lele ya nọdụ ebe a ọ ya nọkwa ebe a ihe o lee 2,000 ele 12,000 ụdị nke ahụ na ndị be anyị na-akpọ ya mgbere mgbakọ na onye butere na onwe bịa elesigodi ndị nọkwa n'ime ahịa na-azụ ndị nọ n'ime ahịa bịa elesisie ndị bịaziri ịbịa do ya mana ọ bụrụ na onye wagoro anya mepegoro anya ọ ga-ama mgbe ọ fụrụ onye mgbere mgbakọ malụ mgbe ọ fụrụ onye bịara ịbịa do dị si esi bịa ịbịa azụ ahịa and asị mmalụ enwekwara ọtụtụ union na-egbochi onye ebu si n'ime ọhịa bute wee bịa ilesi onye bịara ahịa enwere ụfọdụ obodo na-amachi nọọ ebe ilesigodo onye obodo ahụ na-egelesizi onye bịaziri ahịa nwe ndị na-anaghị amachi ya so onye ebe anaghị amachi ya ịpụta ịchọbanụ onye bịara abịa lesi ya enwe kedu ihe gọọmenti kwesịrị ime ka ụnụ nwee sọsọ afịa ma n'ime afịa gasị ime farm gasị dị easier ihe gọọmenti nwere ike ime nwere anya ebe ahụ abụ inyere those farmers ahụ aka inwe ihe ha ga-eji ebupụta maka oge ụfọdụ bụ enweghị ihe eji ebupụta ya bụ the problem ga-emezi ụfọdụ ji ejizegoro ya n'ime vileji ahụ mana ọ bụrụ na enwee ka transport ma ebuka esi dere ha ọnụ ala izi ha bupụta na taụn ndị bịara ahịa abịa amazi ya emego ya maka o nwere mgbe anyị na-eje ugwu awụsa mgbe anyị na-azụ ahịa egusi ọ na-eme anyị megide anyị jekwubezie ndị farmers n'ime obodo uche na ụfọdụ ndị anaghị achọ ka anyị nwere nwaanyị bata n'ime obodo ahụ na anyị na-esi ọnwụ n'abalị ụfọdụ ijekwa ijeme itinye eze obodo ama na ndị dịka ụnụnwa n'obodo ahụ famasi abịazi ha na-ebute ya ha na-elesi gị ya n'ihe anwa ndị mgbere mgbakwa kwesịrị ile ya ha na-enwe aṅụrị na-eji oge ọzọ anaghịkwa eji bịata mana ebe ha bupụte na taụn ha sịrị na ha enweghị means ha makwụnye ụgwọ ha ga-eji ebupụte taụn so no logistics ọ bụ na enwe ya means logistics ga-eji na-ebupụte na taụn ọ ga-enyere aka mwana abịa n'ebe ọ nọ kịta amụ ebe a all grain mostly grain mana tomato dị bịa before kezi ihe mee tomato kịta oge mbụ tomato oge abatasịrị ọfụ anyị nwasọ ndị grain bụ ihe nwe ya mana ahịa anyị ojughị eju dịto na-abịa n'otu okwu ndị mmadụ abataghị ndị otu anyị na-abataghị na osi were kwesị so emesịa anyị na-achọ ndị anyị na-akwaga anyị enweta ndị tomato
ndị tomato bata mgbe ahụ mme ahịa anọ na boom na-azụ ọfụma nke bụ na-eji ozi drensid wee marịa n'ozi tomato market marịa mgbe ahụ ndị mgbe anyị na fama ọfụma n'ozi gọọmenti gbagote wee sị na enwego ebe emepere ahịa fruit and vegetable market na ha ga-apụzi ebe a ka ha jebezie na the food and the vegetable market uche na anyị yọkwalụ gọọmenti jekwa ije mgbe ka ama ma ga-ahapụ ha na-anọdụ ebe a sị mba na ebe ọ na-enwego their own market na fachebe ebe enwere fruit and vegetable market na ọgbara ka ọ nọrọ ha ji were so ndị nọzi ebe a bụ ndị na-erezi na penta. Mana kịta afapụ ị ga-asị na afịa na na-agakwa a na-azụkwa kịta hapụrụ o nyere anyị nnukwu nsogbu nke bụ eziokwu ọ dochiri ahịa zụrụ nne na anyị bidokwalụ ọ dị ka ya sị na anyị bidokwa n'isi maka mgbe hapụ ha dọlụkwalụ most of ndị ha dọkwa bịa adọkwa repọ dịka na tomato bụ ihe ndị na-ego ya na-abịa abịa ọ bụghị ya na-emekarị iwe bịa ndị na-azụ ya na-abịa abịa so mgbe ndị na-azụ ya abịa afịa ego ahụ abịa ọfụ rice ogolo ọfụ beans ogolo ọfụ ụmụ ihe eji esigasị ogolo ya wee nọrọ masị nsị a hapụ anyị ji afụzi ụdị ndị a na-abịa azụ ahịa like otu ịbịa gịta sị nsị ịbịa oge onye ya afụ ya dị enwezi ndị na-abịakebezi abịa azụ anyị mana anyị na-agbakwa mbọ anyị mara ma otu anyị ga-esi wee reba bụta dị market mmadụ chere ya azụ ime. So Governor Chukwumacha Soludo, a lot of people now recognize all ya, even in the aspect of security, in the aspect of infrastructure. You know, kedu kigesi rate as now nyanwa bulugo a candidate of Apuga na chokwa ko oga for second tenure. Kigesi rate ochichi governor. Yes, Obuna Ibia na the history of Anambra State. Nga say na Obuna go the best governor saying I have been Professor Charles Chukwumasolide. Makana o metara aka ebe dị iche iche. Ebe na Anambra State kịta nke na-eme ọfụla before ihe ọ bụla ị rere tupu na main road. Mana kịta anyị tụpụzie ejide gị. And ị na-aga n'ụzọ n'ebe ọkụ iwe ka na brije ya. Ilu ụwa niile, ilu ụwa niile, n'ịga bulili ndị. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Josephine Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 08033382643 or 08037917242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599.